bịakwanụ ka unu nere ife Anthony Joshua na-aka ebe anụnwa na ọ na-akọwa na ya na-resign n'ịkụ ọgbọ na ya ama nkụzikwa ọgbọ ọzọ na sinsi anụnwa ndị oyi ya nwoke mmadụ na-abụ iji wee sie wee nata Naijiria wee zuo ọnwụfa na ya bụ ife na-ewute ya na ọ bụrụ na ọnya nwanwụrụ ndị oyi ya nwoke nọrụ na ọka akarịa mma damnọnụ wee na-afụ ife anụnwa na-emeketa anụnwa na ya akụnwuzikwa ọgbọ na ya akụzi na ya na-resign nọọ ndị oyi ya nwoke mmadụ na-aba bụ ife na-agbaziri ya ume o ji akụnya bụ ọgbọ andị na onweghị ka o yi esi wee jekụọ ọgbọ wite atụ ndị oyi ya nwoke mmadụ na-aba anụnwa na ọ bụrụ na ọ nọrọ ebe a na-akụ ọgbọ na steji ya na mmadụ na-akụ ọgbọ na uche ya ama ndị n'ife ọ na-eme na ọ ya concentrate na ivu na ọ nọrọ ebe ahụ ọ na-akụ ọkpọ wee cheta ọnwụ ndị oyi ya nwoke mmadụ na-aba chetafa na ọ ya amazikwa ife ọ na-eme na okpagha ya ekwezidịrị ya wee kụ maka nya bụ ife na ya na-resign unu ya egekwa unu n'ife o kwuru na ya ama nkụzi wee na-akọwa na ndị oyi ya nwoke mmadụ na-aba na onye nwa ya sponsọ akwamozufa ife niile ka a ga-esi wee kwafa na onye nwa ya afụ maka ya wee na-asịkwa na famili ndị be oyi ya nwoke a ike ọ bụ na fa na-anụ nwaanyị na fa amụgo nwa o si na onye nwa ya daa azụzifa famili ndị oyi ya nwoke anụnwa na onye nwa ya daa akwụzifa ụgwọ ọ mara ndị ọcha abịa ịkwụ ụgwọ n'ọnwa o nwezi ike o tinye afa ndị ezinụlọ ndị oyi ya nwoke a na ndị agha da akwụ ụgwọ ọnwa every month na ọ na-akọwa na ọ ya akụzi na ya resign ugo na ụdị ife ameria na ọ tụbaghị ya n'anya and ndị oyi ya nwoke na-aba ahụ ebunagokwa anụ fam UK unu n'anya n'ife onyonyo a unu ya afụ ebe friends family fa na-ebe akwa na-asị na ya bụ ọnwụ n'ogwute fa ma wutesie fa nke nnukwute ike na fa amahụ na ụmụnne fa ya ezuo ọnwụ fa na Naijiria hei unu nekwa n'anya unu ya afụkwana ya bụ draiva onye nke bụ ya bụ moto na ndị uwe ojii ejide gị n'ọnọ na kọstọdị ndị uwe ojii ya bụ ife bụkwa na ife nwute mma hapụ unu ka unu gee ife Anthony Joshua kwuru gbastalụ ọnwụ ndị oyi ya nwoke na-aba ọ dụpọkọsi nọọsụ site years n'ọfa na-esogharị ya bụ ife egutekwacha. I have decided to formally retire from the boxing world. Thank you all for your continued support, but I truly cannot keep fighting with a broken heart. My friends accompanied me back to my hometown, yet they lost their lives there while I survived. The guilt and remorse are unbearable. To be honest, I would rather it had been me who died instead of them. They were my friends of more than 10 years and also the coaches who gave me tremendous help. Every medal I ever won carries their contribution. And now they have left this world forever because of me. Therefore, I have decided to officially step away from boxing. Because the moment I step into the ring, their faces appear in my mind and that grief completely crushes me. In addition, I will personally cover all funeral expenses for my two brothers. This is the only thing I can do for them. From now on, I will live on with their memory in my heart and I will take care of their families on their behalf. May there be no car accidents in heaven. My brothers, rest in peace. Unu n'ife okwu unu na fa ya anya na ndị oyi ya nwoke na ọka bufa n'obi na n'ọnya n'ọnọzi ọdụka onye nwa ka ya atụ ụta na onye nwa kpọfa wee nata Naijiria fa wee zuo ọnwụfa na nya bụ ife na-ewute ya na-ewutesikwa ya ike nna onweghị onye a ya atụ ụta onwekwa na onye ma ebe oyi ezuo ọnwụ ya echi niile o nwekwa ike fa ka nọrọ obodo fa wee rukwa ọ bụrụ na Chineke edego na fa ya anwụ mbọsị ahụ fa ka ya anwụ ọkụ ụwa na-adị onye oge eruru ọnwụnwa after all ọsọsọ moto unu gbafere ebe ahụ enwere moto ndị ọzọ gbafere bifo unu nwa ka unu nwechakwara asidenti moto ndị ọzọ ka na-agakwa nnukwute moto ahụ paakịrị ebe ahụ bifo unu nwee ife mberede nke okporo ụzọ ọkwọdụ ebe ahụ sinsi ike moto adị ebe ahụ sinsi 3 days or 2 days ndị ọzọ na-aga iji wee gosi na oge fe erugo unu ebezina onye be onye unu ebezina ife mele emego obinigwe weta obinigwe were ọ sị na onye nwa ya daa azụzi ndị famili be ndị oyi ya nwoke na akwamozu ya akwa na onye nwa ya afụ maka ife niile na onye nwa bụ ife butere na ndị oyi ya nwoke nwụrụ na ọ bụrụ na ọ gbọọfa wee nata Naijiria na fa ya anwụ ife nke a gwụkwara ike ọkwọ nke nnụsị ka m wetara ndị ọnwụ fa metụrụ fa biko fa kasie n'ife mere emego ọ na-ewutekwa ụcha.